Nwafọ Igbo gekwa ntị ka m gwa gị. Ọ bụ na ị maghọ na agwụ bụ mmụọ amamihe? Ọwa agwụ na-eme eze. Ọwa agwụ na-aba ọgaranya. There is no great man or woman without agwụ. Agwụ is the kingmaker. Ọ bụ mmụọ agwụ. Nya bụ mmụọ amamihe. Mmụọ na-agba ama. Agwụ bụ antena chi mmadụ ji enweta signal ebe ife ọma dị, dọtara ya onye ahụ. Ị mara otu o si wee wụọ na DSTV decoder dị na be gị ma ọ TV dị na be gị ama nweta any channel without the DSTV dish and installations. Otu anụ a ka o si wee bụrụ na agwụ bụ nyawa na-adọta signal tochi gị. Ọwa agwụ bụ nyawa na-ezisakwa ozi. Agwụ bụ an integral part of chi gị. Onweghị onye nọ n'ụwa na-enweghị agwụ, ma nwoke ma nwaanyị. Ọwa agwụ bụ mmụọ amamife, light, the illuminating spirit. Ọwa agwụ. Ọwa agwụ mmụọ talent, gifts, skills. Ọwa agwụ na-agba ama ebe ife ọma dị. I wee nwee ike jee ebe a wee nweta ya. Nwanne gị kwa ntị ka m gwa gị. Agwụ na-ama na agbụrụ. Maka na agbụrụ ọbụla nwere ihe eji wee malụfa. Ọ bụrụ na ịkwụnye onwe gị n'ọkụ n'ihe eji wee mara agbụrụ gị, ị ga-adị nnukwu. You become great. You become a king. Ọ hụrụ ofu emu na ya na-ekwu okwu mgbasị gara aga. Ọ sị m Ezinwa ka e jụọ m lee. Ihe a bụ ọyị nwoke mana ọ bụla onye Anambra. O wee jụọ m sị m, kedu ihe bụ the secret of Nnewi and Oraifite and Ishi n'ihe gbasara ịkpata ego? Ihe nsara ya bụ na o nwere nwa Anaedo ọbụla ma onwe ya ma ebe o si na-asọpụrụ mmụọ Anaedo na-ama mba ọgaranya, na-ama ndị na-eriju nwa afọ. Maka na ọ bụrụ na ị bụrụ nwa Anaedo, i wee mmalụ mmụọ nyawo Anaedo kingdom ji wee bili. O wee onye isi na nya bụ Anaedo na-ebu nwa afọ. Ihe ọbụla itinyere aka ya na-agalụ gị. But first of all, na mmadụ ga-amatagodo ebe o si. Asị na ebe nwata mara ebe o si amara ya. Na agbụrụ ọbụla nwere ihe eji wee malụfa. Agbụrụ ọbụla nwere talent, skills, creativity eji wee malụfa. All they enshrined in their agwụ. You are the seed of your ancestors. The secret of your ancestors is hidden in your ancestral agwụ. That is why you should connect with your ancestral agwụ for you to become a king, a great person. Ị na-aghọta? To connect yourself to agwụ, ekwugo m ya ọtụtụ oge. Agwụ na-adị n'ụmụnna. Asị na ọ na-wee kecha na ama eburu na obi, eruzie na obi, eburuzie na ikpe n'ime nne, eruzie n'ime nna, anazie na nwa diọkpara. Agwụ na obi, ọwụ obi na-enwe agwụ. Na agwụ so gị bụ agwụ be nna gị na agwụ ikwu nne gị, nakwa agwụ ikwu nna na ikwu nne gị. Ụzọ ebe na-anọ mmadụ na-agbanye mgbọrọgwụ. The agwụ of these four places will be manifesting in you
although one will be higher than the others. Key into the Agwụ of your ancestors so that your greatness can come out. To key into your Agwụ, it goes beyond the gagbula agwụ anụ ọkụkọ na ewu na ebunu. Ị na-aghọta ihe na-ekwu maka na agwụ bụ mmụọ bi gị n'ime ibi ebu wee pụta ụwa. Na otu wee bụrụ na ibuchi ga-ebu wee pụta ụwa. Agwụ bi ga-ebi n'ime. It is only for you to align. You align traditionally. Gaa n'ebe ahụ agwụ ụmụnna gị nwere central altar instituted for agwụ. Gaa di ya ga-agodola agwụ. Asịlọ nge bịa alụba agwụ. Maka na ọ bụrụ mmadụ niile ka ọ dịrị ịlụ agwụ. Especially na ọ na-ebulu dibịa. Gaa n'ebe ahụ ụmụnna gị nwere isi agwụ. Ebe ahụ azọrọ ogirisi. Ebe ahụ ụmụnna kpọrọ na ebe anụ bụ isi agwụ fa. Ọ ga-enwe onye na-afụ maka data agwụ na data ụmụnna. Agwụ ahụ bụ a channel. Gaa di ya ga-akwụnye onwe gị n'ọkụ. Activate your connectivity with that agwụ. Gaa di ya. Go and activate that agwụ with ihe ọbala. Now the first step. Gaa gọrọ ya ọjị, tụọrọ ya mmanya, mepụrụ ya ife ọbala. To activate your connectivity with that agwụ, your ancestral agwụ. Imechi ya na nke be nna gị gakwa na nke ikwu nne ga-amekwa the same time. Asịrọ gị bịa lụba agwụ. Ịlụ agwụ bụ to set up an altar for agwụ, your own personal altar. Ọ bụla iwu na ị ga-eme ya. Go to ebe ahụ ụmụnna gị nwere central agwụ. Go there and connect yourself with agwụ. Yes. Ọ bụrụ na ị mee ya, then dịka mgbalụ gị, to tap into agwụ goes beyond that igbu anụ. But that igbu anụ, that physical contact dị mkpa. Then on your own iwe, because ka ị medosiri agwụ iwe mụbazie agwụ. Agbalụ gị imedosi agwụ, sapezie anya malụzie ozi agwụ na-ezi gị. Maka na agwụ ga na-ezi gị ozi. And agbalụ gị dịka m gwara gị na nkụzi m ndị gara aga na ịchọ ịnụ ozi mmụọ na-ezi, pay attention to your body. I mean, your physical body. This is your physical body, head to toe. Pay attention, study your body. Because your body is the notebook where more writes message on ezige. And then pay attention to your feelings. And pay attention to the movement of your mind. Man nọketa ọsị na uche ya gbakwara ife dị otu a. Man nọketa ọsị na ihe dị otu a mekwara ya n'uche. Man nọketa ọsị na those are ozi mmụọ na ezige. Pay attention to them. Ị na-aghọta ihe m na-agba gị. And note the areas where your strength lies. Mara onwe gị. Understand yourself. Study yourself. Agbalụ gị that na to study yourself is the best thing you can ever do to yourself, so that you know yourself, you understand yourself. Study yourself. Note the potentials hidden in you. The potentials you are born with. Note them. Discover them yourself. And maximize them as an opportunity. And put them to work. As long as you have a dibia gbagharụ gị afa, agbalụ gị efọ na nke ikpeazụ a na ọgbara anụ nwaanyị nọ na ya. The more ị na-ejekwu ndị dibia ka agbagharụ gị afa in certain things, the more you get lost. By all means, na nkụzi m niile ana m adị ekwu bịa, I always give you means to achieve things without going to dibia ka ọ gbagharụ gị afa. Because Ezinwa Anaedo chapter that now the more people go to dibia the more they get lost. That is why I always tell you, concentrate on yourself. Pay attention to your body. Study your agwụ. Study your ancestral agwụ. My name is Ezinwa Anaedo.
and I come for a total restoration of ọdịnala na omenala Igbo. Ọ bụrụ na ị nweta ozi a, pinye aka na share button, tụsaa ya. Ịchọkwa isonyere anyị na ajasara ka anyị na-emewe kwa nkwa na obi anyị. Ịchatịa m na WhatsApp. Ọkwa nna o nwere mma ịchọrọ ka echukwalụ gị. Maka na o nwere ka ọ esi wee dụ. Bụrụ na afọ ụka emere eme ka afọrọ, o nwere ka ọ esi wee dụ. Bụ na ịma njelu nwa agwụ. Bụ na ịma nọ na ndị bụ na enwe ọkwụzi nke nwa na-akpọrọ okwu agwụ. Ya ndị ụmụnna gị. Maka ama na ọtụtụ n'ime ọnụ nwere such excuse. Ezinwa, what if na the agwụ adụghọzi? What if na nke adụghọ? What if I can't even stay in my father's house and do it? What if nwanne contract Ezinwa Anaedo mma anọ na be m ebe a n'iru anyanwụ mkpọ data agwụ ga chukwu egbuori ya anụ ngwa na onwe ka ọ dozere imezi other ones that don't involve appeasement. Agba m na enwere appeasement nwe alignment. Dibia can help you to appease. Yes, he appease mmụọ. Dibia can help you do that. But as for alignment is about personal relationship and dealing between you and that mmụọ. That is alignment. In our that self-discovery. In our mana mo kenaloge. Echi sela na nyawa jasara ka ma no nwelu na ịchọ ka echukwaru agbo na ịchọ ka enyere ushigi ndị ma na ịchọ no nwelu ọrụ a ga-alụrụ gị cheta na m kwuru ị nọ na be m chukwaru agbo abụla ịlụrụ gị agbo. Note that. Hello? Please, you are distracting my live video program. Chat me on WhatsApp. I'll respond to you, please. Drop message on WhatsApp. If you actually gbam na call, will voice note gbam me on WhatsApp. I'll respond to you later, please. Namo na be mwe chukwalu gagwu does not amount to namo lolo gagwu. Maka onu nde ya bụ ije na be dibia so na be elu olu gagwu. Dibia alu olu gagwu nya nwerugo okwu agwu gị na bia. I wonder. Oh, lawyer nke bia bute tata si na dibia nwana osikwuru na ya adọrọ ya anyanwụ na eze enu na bia. Like how do some people do some things? Nya dibia adọrọ go okwu anyanwụ na eze enu na bia debia. Dọrọ ga agwụ gị debia na bia. Dokwolu gị chi gị debia na bia. Ihe Ezinwa na-agwa ya blood that one. No ịkpa agwụ gị n'iru anyanwụ mmeri ife mmeri mmechi echi fokwa nzapụ everything. That is whereby you have that excuse that then when anything okwu agwụdo na born and no one na onye ọbụla na ụmụnna gị na ya yi ejekọla ife gbasara na ịchọrọ ime da agwụ ka onye agị ntị. Yeah, whereby you have all those excuse maka excuse ka mkpọrọ ya. Ọkwa na ndị ụmụnna gị emebie na agwụ ụnụ ka akwa na arụkụ njeje dokwe ya. Maka no source of knowledge and information and the wealth kono mebiri nya bife. Ma bia kwakwala ona aka ono malako otu nu suwe banya ona epioputapa ekenekwa ya mo. Chat me on WhatsApp 08032477868 nyagazia.